nwa nwoke ekele nne ha gwakwana m lee batara heu ịmachala mma o heu ịhụna taa mekwa unu ndị ịga ndịkwa n'ime ụlọ mma o otu na-ebatakwa na vileji na gboo abịakwala n'oke ịbịa sụ nwa ụmụ ahụ ịmara vileji na ụmụntakịrị nọ na vileji ga-adị nwegharị ihe na-ada agagharị abịala sụ nwa otu na ịbarala uru gboo alakịrị m otu ịbara uru ịbakwara m o ịmara ihe ọ ga-abụ otu at least ihe ọ bụla ma ị bịara igwe gwere ya gboo lawa abịara abịa iji igbo oge lawa daala sharp sharp so that ọkwa ide ọrụ na taa na ebe a nwa ịmara mma o nwa na-amara mma o na-alawalawa biko ike na-ede m lawa boy ọlụgwọ nke ịpa nne nwaanyị mbọ enwebe emebe nwa ziri ozi nwaanyị ngwa so ọnọ gị ka m na-agwụkwu ngwachara mbilite ebe mmasị ọkwa ịhụ na ịkparịala m too much mepee ọnụ gị mepee ya nye m 1 minute ka m bilite 1 minute ihe mmemme ife ga-eme ịnọdịla ala dị ekwu ekwulekwu tụọ m n'ala inye m opportunity na-abana nri dị ime imekere aka niile enwe nọ n'ala nye na gbole nọ n'ala nke na ala ịnọ n'ala just nye opportunity ka m bilite ebe ịtụfuru mụ na nwa ukwu akwana gị bido ka ịkonkludola bawara m mba ị na-adụ ya ọdụ n'ukwu ji oko nonsense ị na-adụ ya ọdụ n'ukwu ji oko ị ga-ịnọ nga nke gwata igres nwa alafachakwa Ugbo